bịarị o. Akwa na Uchenna ka a na-asị m na ọ nwụrụ ya. Rosemary Okoye nwaanyị ọma m. Chai. Nke pụtara na a na-adọnye di ya na ini on 17th October 2023 a. Gịnị mere ụwa achọghị ihe ọma? Njọdụkwa ụkọ ọzọ emena. Ụwa achọghị ihe ọma. Na-ekwu na obodo adịrọ mma ndị nka nọrọ ebe a na-atụ ndụ mmanụ. Hey! Chai! There is God. You like what you see? Sky Baba! Oga? Authority M! MC kasi uko? Kai! Welcome. Unu ebe a na-atụ ndụ mmanụ, unu amara nke na-eme n'obodo. Nọrọ ebe a na-ene akpụ ka efi, unu amara nke na-eme n'obodo. What are you talk? Unu amara na Uchenna Rosemary Okorie abụrụgo onye nwụrụ anwụ. Why be for Uchenna Rosemary? Nwaanyị na-atụ ụcha na-egbu amụma dịka akụ mmiri nke eluigwe. A sị na a na-ebunata on 17th October. Nwaanyị ọma tara ugo nwaanyị. Nke ndị bụ Okorie. Nke ndị bụ Okorie nụ. Ihe emebiwo ụmụnne m. Run. I don't want peace. I want problems always. Ready. Chelu. Hey, Bible mo. I forgot for Bible. My Bible. Hey, you get me back. I'm with the Bible. Look, I wait for you for you. What's for me for you? I come. I come. I'm hungry. All this thing where they do before, I know they do them again. A new year, new me. Jesus! He shot you. Yeah.